Even the man again taking a quam was and get out only him enjoy like this man in Kukwa. Ibudons only him enjoy like ya. Ibudon boy in a kuku or one agota. Mother new kuku and mother yagota. That is when you begin to give that person attention. You watch only some people Nazi posting on this channel. No matter what they see, no matter how things are new, I cannot post them again. Look on this simple see the way their video. I should go and remove all their video then on my channel. I will not call their name, which I've done. I've removed it. I've removed it because I feel I don't want them to use me. I failed for them to use me. I told them can use them. I say video and I'll stop using. I should not stop posting their videos on my channel because most of the comments now button I stop posting them. Because now before I post a video on this channel, I made sure that most of them their channel promote to their Facebook page, I receive customer, receive views. Because I keep posting them, most of them begin to see people. One day I be watch that video mother here one can maybe I jump and say na Facebook, go there and search. When most of them put on na ba big channel and my man to put on. Mutakwa megin nolokwa kansiano megine kansiano so biko ndebai video is about Ebudon Sokuloku regarding Ogechi and Mariam Justice. Ogechi na megine na Mariam Justice. Mariam Justice onwe omele. Yes, omele. She's guilty of the things on her part to Ogechi for. Yeah, with two fighting. She's guilty of it. In I say that you are against sharing of Umuanya or Tomuanya and Kanwa. Madam, there are videos online maybe in a Lekaya matter. In a Lekaya matter. Yamama Jeji don't work. And you even posted on video, a video post to the which I saw. You know, when I say na digama, no, you know, na digama no one also, despite the fact that no new go call this in their nature to carry away. As one Julian and not, you are entitled to one, you know. Abuni Chicago alaji. I want Boka Chica alaji, Buluga alaji, Chica from Ichigo. One, you know. When you posted on that video eating something in Ili, it's not he jigging or not jigging on a digaman church in one also. No, so get. Which means someone give him, which are some of those things Ogechi preach against. Is Ogechi getting her on her own part? Yes, Ogechi is guilty. But some of her words, Obuno Ogechi boy in a filter or a filter. Or cut it too easy. Man, let us not to use hate in fighting crime. Kadijina hate when I know or question I know. Because even at this case in Nikita, Mariam Justice, now she's sitting on a time bomb that anything can happen at any time. That is why you are using power to oppress people. She's using power to oppress people. She is using power to oppress people. I don't want to talk about him back aside. Kamaderia. Never. I don't want to say, but I'm speaking about Mariam Justice here. She is using power to oppress people. Why are you always calling people good? Now, I had a petition against Ogechi. Why are you calling people, even people that don't want to write it? Even people that don't even go, they see as okay, 119, okay. That is why Annie don't see your baby made video, man. Annie don't came out openly, made video, man. Despite the fact that Annie don't, I know how you go. Most of the things on him, I don't agree to it. He's a musician. And most of his comment and his associate of the things on him against the things I believe in. You go on again about yes. Well, yeah, na kojo nke mgbe ne promote nke gị. It's not possible. Onye believe ya believe. Mariam Justice knows mana ya na Ogechi mekoli kwetego na ya na mmadụ mekoli. She knows. I will not say everything here. I will not say it. But again, can the boy malokwa amala that na? Go free hand one make it. We go boost to again that a lot of people yeji moto but a lot of people from their locations to Abuja.
She's also saying it. Kuchai megine, dear. That is all I have to say. Kuchai megine, dear. Gordon. Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Ebron TV, or Yamino, go at Tabule better. The go Wabula Tabula. Ụfọdụ nọ na-esi ọnwụ nnọọ na-esi ọnwụ ka adị ka Ogechi Okeke Njaka. Ụfọdụ hapụzi ihe niile ha na-arụ nnọọ na-esi ọnwụ maka afọ Ogechi nọ n'ime, maka Ogechi nọ na sel. Onye ọwụ na-esizi ọnwụ nnọọ ka ọmụmụ ga-anọchi anya Ogechi. Biko ka gwa unu unu ama anọchiwa anya Ogechi. Ịghọta ihe na-ekwu ekere ọrụ eke. Ịmara ụfọdụ agbatara agbabụ ịma nọchiwa anya mmadụ. Onye ma onye ahụ dị ndụ ma ọ nwụrụ anwụ ịma nọchiwa anya mmadụ. O nwere ihe Chineke na-ekenye mmadụ. Ịchọ ịgba ya nna agwa gị wọchị ya ọpụra fesis ndị niile nọ n'ụwa mana nwere onye yiri ibe ya. E nwere onye ga-eme fesi mbara ọ dị iche na onye a. Wọchịgoro mmadụ niile nọ n'ụwa mara ife onye ma na onye ife onye ma na onye otu ahụ nke ọ dị. Ime iwu mmadụ ịma anọchiwa anya mmadụ. Enwe nwa ọnwụ gbara na-esi ọnwụ ka ọmụmụ ga-anọchi anya Ogechi gbara okwe ya omume. Dịwe ga richakwa my local food. Ebe ọ na-awụrụ fụ anyị wụ dọg na ọdụrụ ka owe gbọtị na na-eri ụlọkwa ụlọ ụmụ local food ka anyị anyị richaa ya na-enwere aṅụrị dịka ịghọtago maka obi ọgaranya wee ihe ọ ya ebe rikata like mgbe ogbe na-enwe lọkọta gaa na microwave m just nwere plantain nti ya n'ime plantain na-achara acha within some seconds ọ dị done. Enwemeketa ya lakpuo ụra mpụta echi fụ ka m si agba isi nla this boy gị ka ọ na-eri onweghị ihe ọzọ aṅịrị ka m na-egwe n'ụwa m. Adị nke a kịta welele ọka ihe na shọt ya na-akpọ nke a ụsụ akụ ka anyị na-akpọ ya na be anyị because eji akụ wee prepare ya. My wife ya ọ na-esi n'aka bikonu ka onye na-achọ ịdị ka Ogechi ịgba dị ka Ogechi. Ewuwe ụgbọala na-esi ọnwụ niile ọ na-esi n'ụwa ka ọ mụwa dị ka Ogechi gbara imemewu ya. Agwa m ndị mmadụ ihe eji matụ agwọ na agwọ adị aha. Ihe eji amatụ agwọ na agwọ adị aha. Enwe ihe dị iche na capital B na ọkpa efizọ narịa. Dezere ka o si ewe n'ala alụmda ofu eji na peji agwa ndị mmadụ si tụtara ya ego na ọ chọrọ ka agha eleta ndị ahụ adị ka o mee ka Ogechi maka ọ nọ na Ogechi na-ehepụ ndị mmadụ enwe ka o si yọta ego ọ ga-eji bara onwe ya ụlọ owere ga-ehepụ ndị ọzọ. Oche ma ọ dị izi ya ka nnụnụ onye a yọtachara ego ruo sizi ahụ yọtachara ego ruo tata oche megafụ ndị m ọsọ ọ ga-efu. A sị na ruo sisi ndị mmadụ kwuriri ego ruo tata na o jebedị gafụ ndị ọsọ ọ ga-aga efu n'ụlọ ọgwụ amụma ebe ọsọ ọ ga-aga efu ndị ha ya ka ndị mmadụ na-asị ya ka ezi ego ndị mmadụ kwuru ga-eme ka ọ dị bịa mmadụ biko ọ bụrụ na ịlụcha ya na-ekwu jee kwuo kpọrọ ndị mmadụ ji ebe ezuo ihe anyị kwuru ihe eme mana ọ nwere na emecha nke a apụzikwara again imecha nke a agwụkwa ya wasịsị ịtụọrọ gị ego na ị na-eji eme NGO ka ihe leta ndị ahụ adị na ekere ọrụ eke. Otu anyị fụ nkịta mmemme wud ihe a ọ lọzeusu na okpuru ọra ka edebere ya ekere ọrụ eke. So gịwa na-esi ọnwụ nọọ maka na ịfụrụ Ogechi nọ n'ime ka ime ka Ogechi ịgbanwe ga nara Ogechi pozishọn ya asị imemewu ya rada ị na-eti onwe gị n'ihere everyday rada ị na-eti onwe gị n'ihere everyday ọ ga-esi ka gwa gị ịghọtago. Ogenne we love Ogenne ọ na-eme ọfụma onye nwere obiọma onye o buru obi ụwa obiọma Ogechi o buru ya bịa ụwa. So gbuo na-eme ka ịnọchi anya Ogechi ka ime ka ezigbo mmadụ anyị ma na imeme oge Ogechi ekele ọrụ eke. Ogechi were heart of gold. Ogechi were obi mmadụ. So ekpere anyị na-ekpere isi Ogechi wụ the next bọsọ na a ga-aga nakwa egen ya ka anyị na-ayọ Chineke bọsọ na Ogechi ga-enwekwe case a ga-afụ na court like next month a na-aba. Ana m asị ka Chineke mee ka Ogechi pụta. Ya wee ekpere anyị na-ekpe n'aha Jizọs amen. Ịghọtago ya wee ekpere na-ekpedere Ogechi because since ya nke wezi okwe mmụọ m enwebe ezumike
ịghọtago mana onye na-achị dị ka Ogechi ije nkịta ego ahụ ndị mmadụ tụrụ gị ga were ya dị shọ na inyere ya ndị kpara afa na ị chọrọ inye na ahụkwara nwa akwụkwọ ụdị ihe na peji gị egen maka na ekele ọrụ eke ndị mmadụ biko fake life dị na Facebook ndị mmadụ na fake life ndị mmadụ na fake life kwụsịrị fake life ekekwela ọrụ eke ịgbara nke ahụ akpọrọ gị na ụlọ ike ọnwụ na a na-akpọ gị na ya etinye n'aka maka ọkụ eluigwe ịgbawa gị ntị agwaghị nsị ka ngwa unu agwaghị nsị ka ngwa unu bikonu na-eti na Ogechi na-ekpere ka aka ji Ogechi ya because ya bụ nwa mmadụ anyị na-eme isi ya too much. Enwe ndị ụwa na-atụ n'ọrụ ọ na-ehepụ, enwe ndị ọ na-emere ife for free, enwe ndị na-amụ ọrụ n'aka ya nke ebe ya gụọ ole ghara ole sisi ahụ nwezi nke a na-eme eme. Biko si ya pụ Ogechi at least ka o jefugoro ndị be ha. Chineke biri eluigwe anyị na-ayọ gị biko gosi gị iji bụrụ Chukwu ka nwa mmadụ ahụ pụta, ka ọ pụta ka ndị na-edebe ahụ na-achọrọ ịnọchi anya Ogechi ka a gachọ ihe ọzọ ha ga-arụ. Na ike agbadị na mgbada bikoro ike agbadị na mgbada bikoro ọ ya adịrị ka nri ego my local food onye na-eme ndị ahụ na-adị m mgbe adị m enwere aghịrị ọ ga-ezi ka gwuo na mgbada onye na-ebi fake life kwụsịrị fake life. Lekwe ka ndị mmadụ na ha amaghị asị fake life. Ịgbakwa ngwa igwe na ihe ma gị jee mezikwe ya ị na ha eme a na-edere gị ya n'akwụkwọ ị na-eme a na-edetụrụ gị ya jekwe mezuo nkwa ikwere agwaga nsị ga were na mgbede ọ gwara ị chọrọ ịtụ sakụ ịbịa join ya bụ anyị si ribe ihe ọbụla na ebudo TV onye a mere ogegbo ka emesịa daalụ.